Ndị be anyị ekene m unu. Igbo bụ Igbo ekene m unu. Igbo ndị ọma njem ọnụ ekene m unu. Amụ a na-akpọ eze mmụọ. Ihe nsị ka nkụzie n'ụbọchị taa bụ maka ihe a na-akpọ spiritual wife na spiritual husband. Onye ka nsị ka nkụzie n'ụbọchị taa. Onye ọbụla na-asị gị weta ego ka eje kewaa gị na spiritual husband ma spiritual wife, inye ya ego, onye ahụ na-eke gị agbụ. Nwoke ọbụla na-enwe ịyọm nwaanyị ya, nya nwaanyị mmụọ ya. Nwaanyị ọbụla na-enwe eze nwoke, nya nwoke mmụọ ya. All ha dị in charge for marriage na relationship. All ha na-eweta udo na marriage, ịnọ na di eweta udo. Mana ọ bụ na gị na ihe ndị a adọrọ na mma, ebulu nwoke, ọ bụ na gị na ịyọ nwaanyị ga-adọrọ na mma, ebulu nwaanyị, ọ bụ na gị na eze nwoke ga-adọrọ na mma, ị ma na ihe na-enwe problem, ihe na-enwe nsogbu na marriage. Onye nwere ebute ọtụtụ divorce a na-enwe taa. Anọrụ nwoke fụ gị, ọ dịka ọ fụrụ ekwensu, ịnụ dị nke atọ echi enukwa ọzọ, echi nwanne echi enukwa ọzọ. Ị na-enwe nsogbu na marriage. Ka anyị dịka ogologo akụkọ gaba, kedu ka esi a na-eme ha ihe a na-akpọ appease, a na-esetụrụ ya esetụrụ, adị ekewa gị na ya ekewa. Onye nwanyị na-ebute udo na family gị, mee unu bite aka tọọ atọ na marriage. Nke mbụ, nwoke ọbụla na-egburu mmụọ bụ ịyọ nwaanyị ya, nnekwu ọkụkọ, nya nwunye ọkụkọ gbagotego nwunye ọkụkọ. Iweta nwunye ọkụkọ, iweta ọjị ya ata, weta mmanya ya aṅụ. Ebe ọbụla ị nọ ihe anọ nwe wee mee, i wee sị na mmụọ bụ ịyọ nwaanyị gị ka ị na-egburu anụ a n'ụbọchị taa. Wee sị ya na ị chọghị ịnụ nwaanyị, ma ọ na ị nọ na family already na ịnụgo nwaanyị, ya mee ka udo dị n'ezinụlọ gị, ka a ghara ese, ka a ghara ịgbasa. Ikpecha igbuo ọkụkọ, ihe sọ gị were esie, ichi iji esi stew, ichi iji esi rice, ihe na ihe ọbụla ichi iji esi ofe, iwere esie, ịwọ ọjị, were ofe ọjị taa, gbalụ mmanya ṅụọ. Ọ ka esi appease ya. Then nwaanyị kwa na-emekwere eze nwoke ofe ya nkwa. Ịkpọ eze nwoke gị, iweta oke ọkụkọ, nye egbe na ọkụkọ, nya male chicken, egbe na ọkụkọ. Ịkpọku eze nwoke gị, tinye ọjị. Ọ bụrụ na ị da-ata ọjị, maka onwe ndị ada ala ka ịta ọjị, ị ma na ihe weta apụl, iweta apụl, debe mmanya ị na-aṅụ. Si ya na onye nwa bụ mmụọ bụ eze nwoke gị ka ị na-etiku n'ụbọchị taa, na ị nọ na marriage already, ya mee ka udo dị, ka oge ọbụla esere ka ọ na, ma ọkwa ịbabaghị aba, esi ya bupụta onye o ji kwụrụ na mmadụ na ịchọghị ịba be di ka di bịa. Efu nwa mgbe na-adịra ya di ya abịa, udo adị na marriage. Mana onye ọbụla na-asị gị ka ekewa gị na ya, ị ma na ekewa gị na ya, ihe na-enwe problem na marriage. Nke mbụ, divorce. Akpọ polisi taa, akpọrọ polisi echi, anụ ọgụta anụrụ ọgụ echi, ọnọkọta ihe na-ese ka amara, unu nọkọta unu agbasa, ọ nwere nwoke gị na ya dị mma, ọ bụkwa na nke gị na nwaanyị ga-adịrọ na mma, ọ nwere nwaanyị gị na ya dị na mma. Otu a ka nwunye esiwa na-agbagharị, ese ete, esere echi, ese nwanne echi, ese nke ọzọ. Ihe ndị a nkọwapụta kịta, imechaa ha, ihe afụ ife, ihe afụ ihe dị iche. Anyị ekewa mmadụ nye na eze nwoke, ọ bụla spiritual wife na spiritual husband ka a na-akpịa. Mana ịmago na abutegolo anyị ụka, o nwere ya ma ihe a na-asụ spiritual husband, Holy Ghost fire in Jesus name, spiritual wife, Holy Ghost fire in Jesus name. Imecha ihe niile na mmadụ na-eji aka kee onwe ya bụ destiny gị, akara aka gị ka ị na-eme Holy Ghost fire. Maka onye nwa ya ebute udo, eze nwoke gị nya nke nwaanyị, eze nwoke gị nke nwoke, ịyọ nwaanyị gị ka ị na-eme Holy Ghost fire. Ihe na-ebute udo na family gị, ya eme gị ka ụmụ bite aka na family. Ọzọ bụ ekewa gị na ihe niile a. Then ọ bụ na abịa kewa gị na ha, si na divorce gị na ha, then unclean spirit ya abịazi yikwasa gị ya na-akpa awụla asị, yikwasa gị awụla asị, awụla ebubo na awụlụ mkpụtọ. Ebe ọ bụ na ị na-eje a na-akpụ gị asị, ebe ọ bụ na ị na-eje a na-akpọ gị asị, a na-ebo gị ebu, a na-akpụtọ gị, ndị be gị ga-ama lakịsị gị, emegide na ịnụkwa dị ọzọ, onye ọbụla na-akpọzi gị asị, eyikwasa gị ya na-akpọ awụla asị. Mana nke ahụ bụ tọpik ọzọ. O nwekwa ka esi eyipụkwa awụlụ nke ahụ.
mana ya nke ọpụta kịta bụ ihe ya eme wee nwee echi udo wee chịa. Oke afọ mba eze mmụọ all the way from Los Angeles, California, USA. Mgbe ka emesịa ka ị merie udo ya adị apis eze nwoke gị nwaanyị apis eze nwoke gị ka udo chia na family gị. Then nwoke apis eyi nwaanyị gị ka udo wee chia na family gị. Mgbe ka emesịa